ụbọchị nke atọ n'ọnwa abụọ bụ February 2024 ka ndị Ngwo Progressive Assembly na ndị Ngwo niile gbakọrọ aka ọnụ wee nabata ọmarịcha nwa ha bụ onye na-anọchite anya ndị Enugu West na ụlọ odebe iwu ukwu bụ nke a na-akpọ Senate n'ọnụ oyibo, nke afọ ya bụ Sen.Engr.Osita Ngwu, onye nke ndị Ngwo niile, ndị Enugu steeti niile, ọtụtụ ndị mmadụ si mba dị iche iche gbakọrọ aka ọnụ wee na-enwe aṅụrị na a na-anabata oke nwa na-amụrụ ọha na eze, maka na ka onye si eme ka ekwesị na-akpọ ya. Osita Ngwu bụ onye na-emere ogbenye na-emere amadi kemgbe tupu ọ baa na ịzọ ọchịchị. Nwere ohere a wee nye Chineke ekene. Ọtụtụ ndị ụkọchukwu, ọtụtụ ndị ndọrọndọrọ ọchịchị, ọtụtụ ndị ọchịchị obodo, ndị igwe, ndị ọzọ nọ na ya bụ ebe wee nye Chineke otuto ma mekwe ọtụtụ ihe dị iche iche. Ebe ahụ ka anọkwa chie ya echichi, nke anọkwa ebe ahụ wee kpọọ ya ike eji eje mba ndị Igbo. Ọkwa na ya bụ ebe ka a na-agụpụta ọtụtụ ihe nke injinia Osita Ngwu mere tupu ọ baa n'oche ọchịchị. Maka ọ baa n'oche ọchịchị, ọ na-emekwa karịa ka ọ na-eme na mbụ. Ya mere ka ndị Enugu West, ndị Enugu steeti niile nọ nwa aṅụrị na ha nwere oke nwa na Abuja. Ndị Ngwo jikwaziri ohere ahụ wee chie aka na-achị Enugu steeti bụ His Excellency Dr. Barrister Peter Ndubisi Mba echichi, ebe anọ ebe ahụ wee kpọọ ya nwanne dị na mba nke ndị Ngwo. Ha jizikwa otu aka ahụ were ohere ahụ wee cheta ncheta ọmụmụ Sinetọ Osita Ngwu RG n'ebe ahụ. Amen. In the name of Jesus Christ. Amen. We also celebrate that all the youths, boys and girls of Ngwo, they will be increasingly persuaded to believe from now onwards that all powers belong to God. The Apex umbrella of Ngwo clan express our profound gratitude to His Excellency, the Executive Governor of Enugu State, for deeming it important to be present here in our midst, to be part of this great and all-important occasion of giving our heroic work for come to our son, distinguished Senator Sen.Engr.Osita Ngwu, the Senator representing Enugu West Senatorial Zone. And today, negotiate the true representation of what happened on 25th February. Every entire Enugu West Zuketelonu will demonstrate here with one voice and one mind that Nahanwell, a son, had pleased with Osita Ngwu and Onye Ngwo. Ndị Ngwo ka ọ nọ n'aka. Man, I can video from one location to start training people. I make computer-based training every 2 weeks. I want almost 350 pupils or students now. And here we a pilot project. Here we how many people are more successful. I have told them I will mentorship program. Can't get the school and I want down. Here I am targeted to 80% progress. How do we into this first phase? I am going to work. What's the matter? 3,000 help her in the same project. I in the plan of health. In support, well, in addition, we are going to sponsor a whole lot of them in scholarships. They have let us pay for them. We have started. But I can document from year 1 to final year.
and I can send some of the people to have the girl from o nyere unu nwa maara ka esi eje, ka esi ana, ka esi agbakọ, ka esi ewepụ, na ka esi echeta ihe o ketara Enugu West ọ ga-eju anyị aka, nke o ketere Ngwo ọ ga-ezuru unu. O nwere nke m ga-eji ọnụ m gwa unu, kama na dịka onye na-eso ya n'azụ, anya m na-afụ ihe, a na-afọ m ihe ọ na-eme, and nke ọ ga-eme n'iru ka aka nke o kwutegoro ekete. Ọ dịrọkwa na izi ịbịa Senate for the first term bụrụ principal officer, ka anyị kọrọ Chineke aka. And indeed, the Enugu West people for voting the district senator. He happens to be the only one around them. But I know that by the time he finishes his first term, others will join. The party will do a lot better in future in Jesus' name. As we spell Jesus, we will cut the cake. Association of Federal Republic of Nigeria, and today is birthday. Ngwo honor because he deserves it. The only person representing the whole I represent the good people of Sen.Engr.Osita Ngwu and Ojiriba Federal Council. The senator represents Enugu. My message, all the members of the National Assembly my leader, here present, distinguished Senator Osita Ngwu, my colleagues from the State Assembly, the council chairman and the state executive council members here present, solidly behind him. Distinguished ladies and gentlemen, stakeholders, and make a through representation. It's a testimony to his father, through son of his father. It's a statement to the world at the casket for him. So because here in the limit today, we found now if we are now so who say and I can support we are I know your good very good well, I will simply say that thank you, Mr. Speaker, for that wonderful vision. I've done well for this noble event. Thank you. Goes a long way to show Thank you very much. the level of Right Honorable they Uche, have for who go for that voice so signal to the entire people of Enugu West that indeed he is loved by his people. Because I must shout for diminish feet to organize. Oh no.
What is happening? Please don't keep on there. Coming from this side. Thank you. Thank you very much. So without wasting time, Makana Jehova gozigo ndị Ngwo ba inye ha mmadụ dịka arụji azia senator. So ihe ha na-eme na mbụ ka ha kene Chineke n'ihe ọmụ mere ha. Ọ ya mere iji wee fukra niile dị ebe a. And they all to show na ha dị very grateful. But ọ bụ na ha dịghị grateful ha ma This senator is about to be compared with the title. ndị Ngwo niile nabata Sen.Engr.Osita Ngwu na ọ bụ sinetọ izizi ndị Ngwo na-enwe anyị ncha dị nwere obi aṅụrị taa dịkwa ihe ọma mere na Ngwo ndị Ngwo niile bịa anyị nwere 10 villages bụ ha ncha niile bịa ma ezi agụ ebe ndị ọbụla bịa ma ndị emetekwara ọfụma onye ọbụla ji obi aṅụrị na-eme. Nice and true. The minority chief will. The chairman Senate committee on solid mineral. I don't put vice. I'll always make you chairman. Anyone can make you vice. You are the chairman. Because the other chairman, Opojite maga emete waga huile nenye Chief Sen.Engr.Osita Ngwu anyị na-ekpere ọfọ ndụ afọ ahụ bidoro ọnwa mụrụ na mma today ọ bụ 6 in command majority whip also chairman Senate committee on solid mineral and member so many committees. The governor and his entourage, whom we can see his vehicle as they are entered, we are begging everybody here, every big and Harry, to stand up and welcome His Excellency, the Governor of Enugu State. His Excellency is here. Can we all stand up, ladies and gentlemen? Can we all stand up? Can we stand up, please? Considering the time, I don't even the mayor of Honorable Superintendent said, that's why the order from a mayor of Sisi Akalosi. Everybody can, you can't judge same movement. Something where each Ready, go.
Akụkọ ihe mmemme a si n'aka ndị Wawa TV na-abịara gị. Cheta na ndị Wawa TV nọ chim itinye ihe ọbụla ị na-eme na Wawa TV. Kpọọ Okoro Wawa na 08134999254 08134999254 ka ha tinye ihe ị na-eme na Wawa TV. Chetakwa na ihe a bụ Igede Wawa ejebe Oyobiam. Daalụnụ. Obvia.